Gọọmenti Anambra Steeti esogoro wee merube mmemme nke afọ 2025 a amụma ndị akpọrọ Neglected Tropical Disease NTDS. Nke isiokwu ya bụ ijikọta aka ọnụ ka wee chụọ nya bụ ụmụ ajọ ya NTD. Onye ọrụ anyị Chibuzo Okoye n'ebe a ma welitere anyị ozi aka isonyere Chibuzo. Ọ na-agwa ndị nta akụkọ okwu oge na-eme ya bụ mmemme onye kọmishọna na-afụ maka ahụike na steeti a bụ dọkịta Afam Obidike mere ka mata na ụbọchị ahụ bụ ụbọchị emerubere iji chetagasịa ọrịa ndị ahụ echefuru echefu na ndị na-ayakwa ya ma mee ka o doo anya na Anambra steeti na-agba mbọ etu o nwere ike iji nwee kwụsị kpamkpam ọrịa ndị ahụ echefuru echefu nke dị na agbata 21 bụ nke na-emetụta enweghị ka ọra ha na ndị ụwa na-atụ n'ọnụ. O mere ka mata na gọọmenti Anambra steeti ememinala kpamkpam ọrịa nke ahụ a na-akpọ isieke site na inye ọgwụ na-egbochi ya ara na steeti a. Onye na-ahụ maka ahụike ndị mmadụ n'ụlọ ọrụ ahụike steeti a bụ dọkịta Afam Anambra mere ka mata na ya bụ ụbọchị ha ji agwa ndị mmadụ maka ọrịa ndị ahụ echefuru echefu ma na-arịọzi ndị bi na steeti a ka ha kpọta onye ọbụla na-ayasị mmụ ọrịa ndị ahụ agwọ ọnya ahụ na-anaghị ya ego ọbụla. Site n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.